Nwa gị si na ọ na-ikwute na ọ na-eme. Anaghị emepe taa echi emepere nyonya taa. Ihe medụ nji wee bufụta ya ebufụta anaghị ebufụta ya anaghị eji aka ọ na-awụ ije taa echi ije ha eji nwanne echi jie. Nwoke azụ na ọbụla adịrọ m n'alụ mme adịrọ m n'alụ nọ maka mmanya nna na-awụ njọsọ ụmụazị na anọwa n'ogologo okporo nsọ hụ tiri m egwu kporobe egwu mama nọ egwu nyụrụ ahịa ahụ kwere m ka igwe nọ n'ọnụ aka gị ọnụ ya gba iri mara ive were nwayọọ m na-anwụ gị kwụsị ime mọbọl nwere ihe wa na ịkọrọ ọtụ gịnị ka a na-akpọ ya virus gịnị mohuda Daa papa. bịa Ha sakpa aka. ime ha papa Nwa gị si n'ọnụ o. Bọbụ Maria Anọkwanụ m fan, anọkwanụ m otu aka na mma nwa gị isi mma nwa gị. Bọbọ nwekwana gị isi nwekweghị n'eze ya n'ọnụ. Flavor nke wuzi kpokọ drinki ana nwa mmiri Ka ntọpekere akpa nwere ihe dị na ya. Akpa ha na-azọ. Nene ya agba ihe awụnyere m. Ego m. Atem from the bottom now we are here. Jizọs ọkpụisi mmadụ. Jizọs. Ewo. Ndị egwu ọda m. Nwere ọzọ Flavor whisky di ọhụụ na okay so it up to date konara mo fino singing ndewo ihe kwuru ndewo ibe na-enye ala mola kawụtọ uheji mmọnwụ piti jeta ekwe ọ na Awụsa so na Yoruba ka edere ihe nke na achọrọ m go ya ngwụcha mbata mkpụrụ ọtọ kwụ okwu Ọ na-akpa akpa na agwụ. ebe niile ada ilu Shọkị nụnụ. Shọkị ebe niile ashọ. wee sụọ ya nwa oyibo Ọshọ. oyibo na nna ha eje ego ụlọ oyibo ha na-asụ na ya ikwutie itie ọjọsọ ya ọ na-abụsi ike n'ụwa ma amazighị ya kele ọ na-abụ ọrụ ebe ahụ ma amazighị ya ka